m nnọọ. Welcome, my mother. Gịnị ka nsị bụ mama nke ukwu nnọọ? Ka onye ga-ekwu ya n'oyibo, mama nke ukwu nnọọ. Grandma, welcome. Yeah, welcome, grandma. Gịnị bụ nna m nnọọ? Nna m nnọọ. Ngwa Oluchi. Dị mma. Nna m nnọọ, daddy welcome, ọ dị mma. Ka o si gịnị bụ nne m nnọọ? Mommy, welcome. Nne m nnọọ. Unu ekuzikwana mommy welcome, daddy welcome. Nne m nnọọ. Nna m nnọọ. Mama nke ukwu nnọọ. Papa nke ukwu nnọọ. Papa nke ukwu nnọọ. Auntie bụ dada nnọọ. Dada. Dada nnọọ. Dede. Baby. That's uncle. Dede Baby. nnọọ. No. Dede nnọọ. Uncle welcome. Dede nnọọ. Dada nnọọ. Papa nke ukwu nnọọ. Papa Papa. Sure, Papa. nke ukwu. Papa. Uncle. Nnọọ. Papa nke ukwu nnọọ. Maọkwanụ nna m nke ukwu nnọọ. No. No. Unu ọ ga-echeta ya? Cousin. Unu ọ ga-echeta ya? Ọ dị mma. Ọ dị mma. Cousin, nwa nwanne. Ngwanụ hapụ ya nọ. Hapụ ya nwa nwanne nnọọ. Gịnị ka m sị a na-ekele ma mmadụ tete n'ụtụtụ? Gịnị ka ị ga-ekele nne gị itete n'ụtụtụ? Kedu onye ma ya? Itete n'ụtụtụ, itete ụra. Gịnị bụ ụra? Itete ụra. Itete ụra n'ụtụtụ. Gịnị ka ị na-ekele? Dị mma. Awụghị ụtụtụ. Ọmụ akụziere gị ụtụtụ ọma. Ụtụtụ ọma awụ translation ekele ndị oyibo good morning. Ọwụghị ekele anyị. N'ụtụtụ. Kachifo good night n'abalị. Itete. Kụọnị aka biko. Kụọnị aka. Kụọnị aka. Ịbọọla chi. Maọbụ ịsaala chi. Maọbụ itetala ụra. Maọbụ ịrahụkwara nke ọma. Did you sleep well? Ịrahụkwara nke ọma. N'otu ụtụtụ ọma, ọ bụghị ụtụtụ ọma. Unu nụrụ ya? Ọ bụghị ụtụtụ ọma. Ọ dị mma, ekele m Chukwu na enwere ofu onye ka chetara ihe m kụziri. Ọ bụ na ịhụ onye nkụzi n'ụzọ, gịnị ka ị ga-ekele ya? Onye nkụzi, kụọnụ aka. Onye nkụzi, ndewo. Ịhụkwa onye ọbụla n'ụzọ, eleghị anya okenye ma onye tọrọ gị ma onye gị na ya bụ ọgbọ, ị ga-asịkwa ya ndewo. Ndewo. Ịhụ Ngozi n'ụzọ, sị Ngozi ndewo. Ngozi sị ka ị mere? Kedu ka ị mere? Adị m mma. Adị m mma. Ọ dị mma is well. Adị m mma. I am fine. Adị m mma. N'abalị, gịnị ka ị ga-ekele mmadụ ma ị nọcha chọrọ ịlaba ụra? Kedu ihe ị ga-ekele n'abalị? Kachifo. Kụọnụ aka. Ọ dị mma. Gịnị ka nsị unu eme n'ụtụtụ? Itete ụra n'ụtụtụ, gịnị ka ị na-eme?
Gịnị ka ị na-eme n'ụtụtụ? Ọkụ na-ekwubuo na ya mbụ. Gịnị ka ị na-eme n'ụtụtụ? Ana m asa efere ka ọ na-aka. Onye ọzọ, gịnị ka ị na-eme n'ụtụtụ? Ọ dị mma. Ana m aza ụlọ. Ọ dị mma. Gịnị ka ị na-eme n'ụtụtụ? Gịnị ka ị na-eme n'ụtụtụ? Ị na-asa akwa. Ọ dị mma. Onye ọzọ na-ekwube. Gịnị ka ị na-eme n'ụtụtụ? Ana m asa efere. Gosi, gịnị ka ị na-eme n'ụtụtụ? Ana m asa eze. Ana m asa eze m. I wash my teeth. I brush my teeth. Onwe onye na-ekpe ekpere n'ụtụtụ? Enwe onye na-ekpe ekpere n'ụtụtụ? Ọ dị mma, ngwa kwuo ya ọfụma. Gịnị ka ị na-eme n'ụtụtụ? Gịnị bụ ekpere? Ọ dị mma, itete n'ụtụtụ gị ikpe ekpere, ikpete ekpere gị taa atụ. Ana m ata atụ, taa ọnụ. Ana m asa ọnụ maọbụ ana m ata atụ. Imecha nke ahụ, ị nwekwara ike buru ụzọ kelee nne na nna gị. Itete n'ụtụtụ gị gasị, nne m ị bọọla chi, nna m ị bọọla chi, nwanne m ị bọọla chi, maọbụ itetala ụra, maọbụ ịsaala chi, nne m ịsaala chi, nna m ịsaala chi, nwanne m ịsaala chi. Ikelecha ha oge unu kpetara ekpere, ị ga-ata atụ, saa ahụ, rie nri. Onwe onye kwuru na ọ na-eri nri n'ụtụtụ.